anyị na-asị na ụka kpara isi ka eji ekwe ya ịma na ya akwago na aga na-akwalite asụsụ Igbo ebe ọbụla anọ aga na-akwalite ihe ndị Igbo ngala ndị Igbo ihe eji mara anyị ọkwana ya maka m na-eje ihe a niile njem ịkwalite asụsụ Igbo ebe ọbụla m nọ m ga-atụnyelụfu Igbo anyị si n'ebe ọbụla anyị nọ na anyị ga na-apụta n'Igbo jiri ngala na ebube ndị Igbo wee na-akwalite asụsụ anyị ekele m unu ihe ọzọ m chọrọ bụ unu na-akwado m ebe ọbụla unu gwara Amarachi kwadobe ya maka gị anyị nọ na njem ịkwalite asụsụ Igbo ndeewo onye nye anya na-egwu inyi onye eji anata danụ eje ahụ na-egwufute nchisụrụ ụmụ onye a na onye je imeri sọ tabụ menya maka n'ishi diberedu ekele ekwu na-ata igwe na-anụ ọnụ ya ahụhụ nọ. Tell me of a people bettered into castles of strength and creativity. And I will tell you of my people who wear tattoos of their generational industrialization embedded in their veins like codes of insipidity. We bear the staff of Onyirong, carved by ancient blacksmiths from the land of the rising sun. No be weak or some. Now so we see him. And I will tell you. Onye riri mkpụrụ amụ ebile jikwa ibi ụgwọ. Ụfọdụ na-achụ ngwere amagakwa na o ji okwu isi n'ụhọ onye ji ihe nwata weli aka yenu aka jibe ya o wetuenu ya ojiji jide mma marakwa ka esi ya ka anyị na-aga n'ubi ka ji na-aka akwụghị m ịga n'iru ma ọ bụrụ na m awụsọ wee ekele n'ukwunu ọ na-abụ enwe machariba ọ dịka ukwu osisi anọghị ya nso ọ ga-emenwu ya ọ tụrụ gbọgbọ ejikwa n'ike ya tụkwa osisi anyị umetụ gbọgbụrụ amịta anyụ Igbo na omekele m unu ndị ọma ndị anyị ji aba unu ma na anyị dị egwu anyị bụ dachi Igbo amaka Igbo dị mma asụsụ anyị wee bụrụ gịnị wee bụrụ egwu eji ebe ọbụla anyị nọ anyị ga na-anọchite anya maka na gịnị anyị bụ ndị nwere ebube ndị ejighị egwu ụmụaka na-agbara ọha niile ha kwara anyị kwatuo anyị n'ala dịka ozughị ha kwada anyị n'ime onunu ebe ha hapụrụ anyị ka anyị nwụọ mana ọnwụ egbucheghị anyị n'agbanyeghị na ọtụtụ nwụrụ dịka esi kwuo ọnwụ egbughị iji eji chụọ aja emecha ọ ga-epu ome dịka ide si awa ala ibe na ahụ aja ka anyị si wee kwaa ụzọ anyị pụtara n'ike site n'ọwụwa anyanwụ ma bilie dịka nnụnụ dị omimi ọnyịrị ọnwụ tupu anyị apụta anyị gwupụtara ọlaọcha na ọlaedo kịta ha abịala ọzọ ịzọsi ya anyị mana ha amaghị ka anyị si wee kwado amaghị
gịnị bụ n'ụmụ ụmụ ọkwa ndị be anyị na-asị na ọnwa bụ ije ji chụọ aja na-emechi opome otu a ka o mere onye riri mkpụrụ ọmụ ebile ji ibi ya ụgwọ Igbo anaghị eburu Igbo atiba afọ dimkpa karịala onye ụsị ya nsị obodo ya nkịta aka jidakpu egwu atụbo ofe otu a ka ọ dị ebube ndị Igbo na-akụ n'ala ọ bụ ya na-egwu mụ ka mmanya chai o nwere ka o si eme m Igbo bụ akpa na-esi anụ anụ o nwere ihe dị iche iche eji mara ndị Igbo mana nke ejighị ya anyị bụ igbu mmadụ maka na anyị na ọnwụ anaghị erikọ n'otu efere mana onye atinye n'Igbo aka nsị n'anya Igbo bụ ndụ ledo ya anya chetakwa na ihe eji gọọ ndụ alaghị n'iyi na anụ ọbụmkwube unu ekwere na chi ndị Igbo mụ anya ọ bụ ya bụ ọnọ n'elu jiri ebube iwe ndị Igbo ka uwe mkpọkpọ ejikwa n'ike ya atụkpo osisi mana chetakwa ihe a na-ekwu onye akpana nwa ga aka n'ọdụ unu mezuonu ya ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye akpara nwa ga aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye akpara nwa ga aka n'ọdụ ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ onye akpara nwa ga aka n'ọdụ ebube agụ na-eje agụ ọ bụghị na egbegbere ọnụ osi na-achị Igbo dị ebube Igbo dị ebube aga ihe ọjọọ gbafọ ọ bụrụ omenala ụmụ ụwa jizi ihe ọjọọ eme ngala ka mụ jụọ ọ bụzụ na ihe ọjọọ abụrụla ihe ọma onye maga mmiri ziwe banụ n'opi ụgbọgwụ Igbo ndị ọma mụrụ na m ekele unu nke onye chiri ya zere abịa anaghị ya holu na nkịtị ọ bụ maka na unu kwekọrịtara ka anyị kọ ya bụ nwa mere ka afụfụ aja agbanụ ọ kpọrọ okwu kpọrọ mana ọsịsa dịrị ndị bịara ndị hụrụ ya n'anya ndị hụrụ ihe ọ na-eme n'anya ma ọ bụ ndị chọrọ ịnụ ihe a chọrọ ikwu ọ kpọrọ okwu kpọrọ onye bịara asị ya nnọọ ekele ncha na ọ gbara ọfụfụ ekelekwa mmiri mere ka ọ gbanya bụ ụfụfụ eriri mara ngụgụ ngụgụ mara onye kere ya ekele m ndị ọma ịma na mgbe ọ bụ na anyị nọkọrọ ọnụ na ọ na-atọ nwanụ ụtọ Igbo ndị ọma ekele m ndị ọma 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 ndị agbata obi ya hụrụ anyị n'anya ekele m nwa dị ọra ma ekele unu ndị Igbo na-asịba na atụfuo ihe eji ama mma rụọ onye aka eji wee na-asị na asụsụ ndị Igbo bụ mbụ na mbụ ihe eji mara ndị Igbo ihe na-ekewapụ ndị mmadụ na mmadụ ibe ha bụ asụsụ anyị wee dị oke mkpa na anyị ga na-akwalite ya n'ụzọ dịgasị iche iche Igbo amaka unu ahụgoro ka anyị wee nọrọ n'ebube mụ na ndị Igbo unu ahụrụ ebube nwayọ unu na-eme ya lọlọ unu ahụgoro Igbo amaka kwanụ Igbo amaka Igbo bụ dachi anya otu a anyị bụ ndị Igbo anyị